Chineke na n'oge adịghị anya ka o mee ka nwanne anyị nwoke Blessed Iwenetansi ka o chizue n'omenala nke ụka bụrụ onye nke dị nsọ akara na anya. Ịma ike wodoro na-asị happy birthday na-ayọ ngọzi Chineke n'isi Chuka Obieje, na-ayọ ka Chineke were aka o ji abụọ ya wetalụ Veronica Okeke nta ka o si na abụọ ya were fụta. Ezinụlọ Omeakụ na-ayọ n'isi nwa ha nwoke amara Chineke, arụ ike, mmeghe ụzọ, wee na-ayọkwa ngọzi Chineke niile n'isi nwa ha Siriakus Omeakụ Junior. David Akụnwafọ na ezinụlọ ya na-ayọ ngọzi Chineke, na-ekelekwa Chineke maka ndị be Akụnwafọ niile, wee na-ayọkwa amara Chineke na nchekwaba ya ndị be Akụnwafọ niile, ndị nke nọ na Naịjirịa na ndị niile nọ na Amerịka ebe a. Helen Ndurihe Sie na-ayọ ngọzi Chineke n'isi ezinụlọ ndị be ihe a na-achọ, wee na-ayọkwa maka mkpụrụ obi Edwin Ogechukwu ihe a na-achọ. Emilio Ọnụọra na-ayọ maka mkpụrụ obi Papia Alphonsus Ozemena ụgwọ. Cecilia Ụfọdụ na-ayọ maka mkpụrụ obi Marcelina Okwudịba, Veronica Okwudịba na Augustina Ewuzie. Rose Mmadụ na-ayọ maka mkpụrụ obi Legachi Mmadụ ụzọ ukwu. Remi na Tekla mgbe o jirikwe na-ayọ maka mkpụrụ obi Patricia Ikedum, ofu arọ o ji wee rapụ ụwa nke anụnwa. Kewi Anụmọgụ na ụmụ ya na-ayọ maka mkpụrụ obi di ya Emeka Anụmọgụ, wee na-elotekwa mgbe e ji were mụọ di ya. Aloysius na Ukeria Udeze na ezinụlọ ha na-ayọ maka mkpụrụ obi Reginald Asueze, ofu arọ o ji wee rapụ ụwa nke a. Ka mkpụrụ obi ndị niile anụnwa anyị kpọpụtara nwụrụ anwụ, ka mkpụrụ obi ndị niile kwelu gara aga. Onye isi nchụaja na aja nke Maastata bụ ụkọchukwu anyị Jude Umeobi. Kịta ka anyị welu anụle na nchekwube na okwukwe tiekọta ọnụ na okwukwe.
Chineke gị na-eme ka obi ndị kwere na gị bụrụ otu. Biko mee ka anyị bụ ndị nke gị, na-ahụ ihe itiri anyị n'ihu n'anya, ka anyị na-achọ ihe ikwere anyị na nkwa. Mekwa ka obi anyị lefuru anya n'ihe ụwa na-agbanwe agbanwe, bịa legide anya n'ebe aṅụrị dị ọkụ dị, site na dị nwere anyị Jesu Kristi nwa anyị, onye gị na ya na mmụọ nsọ dị ndụ na-achị otu Chukwu site n'ụwa ta ụwa niile. Amen. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ onye amụma Aịzaya.
ụba dị n'ime Chineke adịgo omimi. Amamihe na mmụta ya ebuka. Ịchọpụta ihe o bu n'obi na ịghọta usoro o ji eme ihe akarịka mmadụ. Onye nwere ike ịkọwa ihe Onyenwe anyị bu n'obi? Onye nwere ike ịbụ onye na-adụ ya ọdụ? Onye nwere ike inye ya ihe ọ na-enweghị ma ọ bụ binye ya ihe ọbụla? Ihe niile dị abịa ya n'aka dịrị. Ọ bụ ya kere ihe niile maka onwe ya. Ka otito niile dịrị ya ebighị ebi. Amen. Okwu ngosi bụ mgbe Jesu rutere na ọnụmara Sizaria Filipi, ọ jụrụ ụmụazụ ya sị, onye ka ndị mmadụ na-asị na nwa nke mmadụ bụ? Ha zara ya, ụfọdụ na-ekwu na ị bụ Jọn onye omemmiri Chukwu, ụfọdụ na-ekwu na ị bụ Elaịja, ndị ọzọ na-ekwu na ị bụ Jeremaya ma ọ bụ otu n'ime ndị amụma mgbe ochie. Ma Jesu jụrụ ha sị, unu onwe unu, onye ka unu na-eche na m onwe m bụ? Simon Peter zara ya sị, ị bụ Kristi ahụ, ị bụ nwa nke Chineke dị ndụ. Jesu zara ya sị, ngọzi dịrị gị Simon nwa Jona, n'ihi na ọ bụghị mmadụ nkịtị kpughere gị eziokwu nke a, kama ọ bụ Nna nọ n'eluigwe. Ugbu a, ana m agwa gị, ị bụ Pita, n'elu nkume a ka m ga-ewukwasị nzukọ m. Ọnụ ụzọ ọkụ mmụọ enweghị ike imeri ya.
ya n'ihe ekehapụ n'eluigwe. Mgbe ahụ, Jesu dọrọ ụmụazụ ya aka na ntị, dọsie ha ike ka ha ghara ịgwa onye ọbụla na ya onwe ya bụ Kristi ahụ. Oziọma ose bụ ụwa. Ụmụnna Kristi, ekele ka anyị nyekwa Chineke onye na-azụ anyị oge niile site n'okwu ya n'ime akwụkwọ nsọ. Okwu nke Chineke n'ụbọchị tata na-echetara anyị na Chineke dị omimi. Chineke dị omimi. Mmadụ ekele eke agaghị ahụtacha maka Chineke, agaghị akpatazi uche nke Chineke. Uche Chineke abụghị uche nke mmadụ. Uche nke Chineke karịkwazịrị uche mmadụ niile. Ihe ọ bụ nke mbụ nke si n'akwụkwọ onye ama Aịzaya gwara anyị na onye Chineke welitere elu, mmadụ ọbụla agaghị enwe ike ịgbatu ya. Onye Chineke welitere elu, mmadụ ọbụla agaghị agbatuwu ya. Ihe ọrụ nke mbụ akọrọ anyị akụkọ ka Chineke si welite Eliakim elu, nwa Hilkaya. Ọ kọwara anyị etu Chineke si wee nye Eliakim ike ọchịchị dị iche iche. Ihe ọgụgụ nke mbụ a wee na-echetara anyị mkpa ọ dị wee ịgbaba n'ime nke Chineke, wee na-atụkwasị Chineke obi mgbe niile, maka na onye ji Chineke jikwa n'ihe niile. Ike niile dịkwa n'ime nke Chineke. Ekpere anyị bụ ka Chineke n'onwe ya na-ewelite anyị elu mgbe niile, na-akwụba anyị, ọ na-echekwabakwa anyị. Ihe ọrụ nke abụọ nke si n'akwụkwọ ozi Pọl dị Asọ degara ndị Rom. Pọl dị Asọ jụrụ ọtụtụ ajụjụ. Ọ jụrụ ọtụtụ ajụjụ gbasara ihe omimi n'ụwa nke dị n'ime Chineke. Pọl dị Asọ wee sị, jụọ ajụ wee sị, kedu onye nwere ike ịmatazi uche nke Chineke? Ọ dị onye nwere ike ịmatazi uche nke Chineke? O nwere onye ma ihe Chineke bụ n'obi? O nwere onye ma Chineke n'onwe ya bụ n'obi? O nwere onye ga-enye Chineke ihe ọbụla nke Chineke na-enwerọ? O nwere onye ga-ebinye Chineke ihe ọbụla, ma ọ bụ ego, ma ọ bụ akụnụba, ma ọ bụ ihe ọbụla? Nwere ihe anyị nwere ike ibinye Chineke? Kedu ihe Chineke na-atụ anya n'aka anyị? Azị ndị a niile nne na Kristi wee bụrụ na Chineke dị omimi, Chineke zuru oke, karịkwa uche mmadụ nghọta. Ọ bụ sọnsọ ime uche Chineke ka Chineke na-enwe ya na-atụ anya n'aka anyị. Ime ihe ọma, ịsọpụrụ Chineke, ife Chineke, na ịsọpụrụ mmadụ ibe anyị. Ọrụ anyị dịka mmadụ ekele eke ga-abụ iji umeala
okwukwe na ịfụnanya wee na-achọ Chineke oge niile, wee na-achọ ịmatawanye ihe banyere Chineke na ịmatawanye ihe Chineke na-atụ anya n'aka anyị ncha. Ya mere ndị nwere anyị so Kristi ji wee bịa n'ozi ọma nke Matiu nke anyị gụrụ wee jụọ ndị na-eso ụzọ ya wee sị, onye ka ndị mmadụ na-asị na nwa nke mmadụ? Anyị nụrụ azịza niile ha zara, azịza niile ndị mmadụ zara nke Pita zachitere ha, mana Jesu na-ajụkwasị anyị ofu ajụjụ ahụ ụbọchị taata ofu na ofu. Onye bụ Jesu Kristi n'ime ndụ m? Onye ka m na-asị na Jesu Kristi bụ? Ụlọ na Kristi ajụjụ a n'ikpere bụrụkwa ajụjụ anyị ga-azara onwe anyị n'ofu n'ofu. Onye ka Jesu Kristi bụ na ndụ m, na ndụ m na-ebi, omume m na-eme? Onye bụ Jesu Kristi? Kedu ka m si enye ndị nwere Jesu Kristi ohere n'ime ndụ m? Kedu ka nkụzi na ozi ọma nke ndị nwere Jesu Kristi si achị na ndụ m si abaziri m? Kedu ka m si ebuli aha nke Chineke, aha nke Kristi elu na ndụ m na-ebi? Ana m eche na ọ bụ ụdị ajụjụ ụwa ka anyị ga-atụgharị uche anyị na ya ụbọchị nke taata. Ya bụ nne na Kristi, ka anyị yọọ ọnụ maka amara nke Chineke, ka anyị na-enwe agụ oge niile ị na-achọ iru nke Chineke na ndụ anyị. Ka anyị yọọ na amara, ka anyị nwee ike ị na-aghọtawanye onye Chineke bụ, na-aghọtawanyekwa ihe Chineke na-atụ anya n'aka anyị oge ncha, site na Kristi onye nwe anyị. Amen. Ka anyị kwụrụ ọtọ otu okwukwe anyị. Ekwe m n'otu Chineke na ike niile, ihe dum a na-ahụ anya na ndị adịghị ahụ anya, ya bụ otu Onyenwe anyị Jesu Kristi, otu nwa Chineke bụ, na otu ụwa niile,
n'ime obi ka anyị chezie mkpa anyị ndị ọzọ. Chineke jike niile na-ebighị ebi, anyị bụ ụmụ odibo gị, eburugo mba anyị dị iche iche wee bịa n'ihu gị n'ụbọchị taa, wee na-arịọ ngọzi gị, nchekwa gị na mgbazi gị oge niile site na Kristi onye nwe anyị. Amen. ijiri so otu àjà gbatara onwe gị ndị i mere ka ha bụrụ ụmụ gị, biko nye anyị onyinye nke ịdịkọ n'otu udo n'ime ụka gị site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere ụlọ welite n'obi elu ka anyị ga-edewe Chukwu anyị ekele. Kwesịrị ezi ebụrụkwa ezi ezi na-aza ndụ na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile nna anyị nsọ Chineke dị ike niile onye ụwa tụwa site na Kristi nwere anyị, onye jiri ihe ebere o nwere maka mmehie mmadụ were ka abụọ ya na Virgin Maria, ọ gbapụtara anyị n'ọnwụ ebere si n'ọnwụ ọ nwụrụ n'elu obe, bịa sị na bilite n'ọnwụ ya nye anyị ndụ ebere. N'ihi nke a anyị na-eso igwe ndị ọma niile nke eluigwe
etu ahụ ka o si mee mgbe a chọrọ ndị anya si bụrụ iko mmanya ịgbara ekele na otito onye ya maazị ya sị nara m nke a ṅụọ n'ihu niile ka biko nke ọbara m ka ọ bụkwa na ọhụrụ dị ebe ebe a ga-agba ya n'ihi ụlọ na n'ihi mmadụ niile ga-enwekwa ahụ njọ na-emebi nke a ncheta nke m. Ka anyị kwupụta n'ihe nnukwu okwukwe anyị na-eme ugbu a. Anyị na-ekwupụta ọnụ gị na-egosikwa nkịtị n'ọnụ gị Kristi oge ga-abịa ọzọ. Nna na-echeta nke ọhụụ na mbite n'ọnụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na i kwere ka anyị dị mma ibu n'ihi na-efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị kweterelata ahụ na baraka Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna cheta nzukọ gị gasịrị ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie popu anyị bụ Francis na bishọp anyị bụ Ose na ndị ofe ọka gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe wee gaa n'ezumike nke ọhụrụ. Kpọbata ha na ndị ọzọ ndị nwụrụ anwụ ihe njedebe gị. Biko mere anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu, Josef dị nsọ ndị ya, ndị apọstụl, Virgin dị nsọ na ndị nsọ gị niile, ndị mere uche gị n'ụwa mepụta ndị ndụ ebebe. Ka anyị si ngwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe anyị na-ekere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na-edekọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otuto niile, site n'ụwa tụwa niile. Zọpụta anyị na-arịọ gị ozi nke ụwa na ajọ ihe niile. Were ebere gị bido n'oge nke anyị site n'inye anyị ebere gị ka azọpụta anyị na ndị oge niile. Anyị nwekwana nsogbu niile. Were nchekwa dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke nzọpụta anyị Jesu Kristi. N'ihi na ọchịchị bụ nke gị, ike na otuto Onye nwe anyị Jesu Kristi, mmadụ apọstụl gị, udo ka m na-ahapụ ụnụ, udo nke m ka m na-enye ụnụ. Elekwala anya nje anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị, nye ya udo
lee nwa atụrụ ndị Chukwu na onye na-ekpochapụ njọ nke ụwa. Ha nwere isi ọma onye a kpọrọ n'olili nke nwa atụrụ Chineke. Ka ahụ ọbara Chukwu anyị ruo na ndụ n'ebere. Ekpere nnata oriri nke mkpụrụ obi. Jesu nke m, ekwesịrị ike n'ezie na ịnọ na sakramenti Eukarịstịa dịkarịsịrị nsọ. Ahụrụ m gị n'anya n'obi m niile karịsịa ihe niile. Maka ihe ịhụnanya nke a, njọ m niile na-ewute m n'obi nke ukwuu. Ayọ m gị mgbaghara maka ha niile. Ọ na-agụsi m ike n'obi ịnata gị, ebe na-enweghị ike ịnata gị n'ezie ugbu a. Biko, batanụ n'ime obi m ka e bụrụ nri nke mkpụrụ obi m. Ejikọ mmụọ m ọnụ na nke gị ugbu a. Ekwekwana ka nkewapụ onwe m n'ime gị. Amen. Iwanụ, biko mee ka ọrụ nzọpụta ebere gị zuo oke n'ime anyị. Ka anyị sie ike nwee obiọma ịhụnanya gị, wee na-eme
Bishọp Shanahan, anyị nwere Blessed Iwenetans Zones. Otu ọbụla ka ha marakwa ka ha si eme, ka ha mee etu dị etu ahụ. Ka anyị na-akpọ otu, ka anyị na-akpọkwa otu ndị ọzọ niile nọ na parish anyị, ma ndị karịsị otu ndị nne, otu ndị nna, otu Legion of Mary, otu ọbụla ị nọ na ya, o nwere ka anyị si eme. Ndị Knights, otu ọbụla, wee na-elotekwara obodo ọbụla dịka anyị si agbapụnata ebe a oge onyinye. Anyị na-apụtasị n'otu dị iche iche were mee etu o si wee dụ. Ọ bụ eziokwu na COVID-19 na-eme anyị ihe, mana ọ bụkwa ihe oge anyị ji wee nye Chineke ekele. So ndị otu niile anụmanụ anyị kwụsịrị, otu niile anụmanụ n'ebe a, biko n'ụzọ dị iche iche ka unu kpọpụnata onwe unu, ka unu mekwa ka unu si eme. Unu tinye ihe ọbụla unu nwere, unu dee otu unu. Ọ bụrụ ndị nke zon, unu dee zon unu. Ọ bụrụ ezinụlọ, idee zon ị nọ na ya, were tinyezie ihe na-agụ na mail, envelopu na mail, ma ọ tinye na be fada ebe a na-etinye leta, ka anyị ghara ịlụzọ ya ọnwa Ọgọst niile. Ọ dịkwa nke ọnwa ụka ọzọ na-abịanụ, ya bụ ụka ikpeazụ n'ọnwa Ọgọst. Nke ọzọ bụ na anyị na-ama n'ọkụ eri oge, si na anyị na-akwadebe na n'oge adịghị anya anyị ya akara ụka n'Ilo. Anyị mara ya n'ụbọchị ụka gara aga, Septemba 6, ya bụ ụka izizi n'ọnwa Septemba. Anyị ga-ebido kaba ụka n'Ilo, ụka 8, ụka 10 na ụka 12. Ụbọchị ụka ọzọ anyị ga-akọ ọkụ ya ọfụma. Ụka 8, ụka 10, ụka 12, dịka anyị si akabụ na mbụ, ọ ga-abụ n'Ilo. Mana nke ọbụla enweghị nke ya karị ofu awa. Nke ọbụla eyi aka, anyị ya nọkwa dịka iwu si wee kwu, social distance. Onye bịara, ịbịaruo, isoro ihe ndị ọchịazị ga-agwa gị. Ụlọ ụka anọ ga-akpọchi akpọchi n'Ilo, ka ihe ọbụla ga-abụ na họl ka anyị nwere ike ije wee gara onwe anyị. A ga-erebeghebe họl oghe, restrooms dị ebe ahụ ga-eghe oghe. Ụbọchị ụka ọzọ anyị akọwakwa onwe onye ọzọ, onwe ndị dotere etu e esi mee ọ karịa nke anyị tụ anyị si akwadebe ya, mee ka anyị malụ. Ndị Igbo amaka klaasị a na-aga n'ihu. Ndị kọminion, unu nọbụ ọdịde nwantịntị, mana ndị isi unu, ndị na-akụzi nsi, ka mmee ka unu mata, Septemba 6, first Sunday in September, 2 p.m. unu ebidokwa kọminion klaasị na Zoom ka unu si eme. So ndị nne na nna ụmụaka kọminion, ka unu buru ya n'obi were kwado maka ya. Ndị nke confirmation, dịka esi ama ọkwa, ọnwa Septemba ka unu ga-ebido. Ndị na-akụziri ga-emezi ka anyị mara mgbe ọ bụ ụbọchị ụka ọzọ, eme ka unu mmadụ. Ndị edenyebe ha afa ha, biko anyị na-ayọ kamgbe Jenụwarị, kpọọ ọnụ parish ka ọ ghara ịbụ ebidosia ịgbarakwa na-abịa. Biko mere na ebere, ịgbara jebe fada. Kịta anyị na-ayọ kpọọ be fada, kpọọ fada, kpọọ ọfịs, nye afa nwa gị, akọwara gị ihe ị ga-eme. Kịta ha na-ayọ ya ụnụ ka ọ ghara ịbịa ayọ, maka olu ego ahụ, oge ahụ ndị na-akụzi elu akpọrọsigo, hazie enye etu ha si na-aga n'ihu. Wee lotekwe ndị niile nwere ụmụaka baptizim na-abụ na first Saturday of every month. Ebe Septemba 6 bụ the first Sunday, ọ dị nke Septemba 5 ga-abụ the first Saturday a ga-enwe baptizim ebe a, ọ parish ka akọwara gị ihe gbasara maka ya. Anyị wee na-ekenekwa onye ọbụla, wee na-ekene nke ka nke ndị na-afụ na ihe anyị na-eme na ọ na-aga ọfụma, wee na-ekenekwa onye
ụka anyị ụkọchukwu anyị ji Obi ka anyị kọrọ n'aka. Daalụ. Tupu anyị agbasa anyị